Nwanne m na-ege ntị, Igbo mụrụ ụzọ mụọ ọzọ nke onye chiri ya zeru. Anyị abịakwana ka isi abịa gbasara okwu akpụ n'ọnụ ozi ọma nke a na-agbasa n'ala Igbo niile. Eji mara ndị Igbo na ntọala ịchụ ego nke bụ afọ kọbọ kọbọ kwudi nke mụtara aka aja aja na-eme gịnị ebute ọnụ mmanụ mmanụ. Onye rụọ ORİEE, ndị oyibo wee kpọọ anya kwụọ ka Sure. So ụmụnne m ndị ọma na-ege ntị, n'ụbọchị nke taa anyị na nna anyị ukwu nọ, High Chief Sir Edwin Agbem, the president and the founder of Jet Moon Properties Nigeria Limited, the incumbent president general F15 Committee of Friends Club of Nigeria, the Ugwumba, one of Ọjoto, Ugwumba, Idemili North and South, formerly known as Otika Gburugburu. So biko nna anyị ukwu, anyị si ka abịa ka anyị na gị nọrọ ya na ihe na-emezi na etiti ụmụ Igbo ma ndị obere ma ndị nnukwu gbagwojuziri anya, ọ na-agba anya mmiri. Maka ihe nke a, anyị wabụ ndị ỤTỌNDỤ Media House wee sị na anyị ga-abịa ka anyị na gị ka ị kọwara anyị ụzọ ihe ole na ole etu isi wee malite ndụ gị were ruo ebe ị nọ taa. Thank you very much. Nong, daalụ n'Chineke. Afa m bụ Chief Sir Edwin Agbem, Eze Ugwumba Ọjoto. Ejikwa Otika wee mara m. Abụ m onye Ọjoto in Idemili South Local Government of Anambra State. No. Ụnụ anụghị ya n'ọnwa amụchara na Ọjoto aka na asatọ in Idemili South Local Government Anambra State, Nigeria. Nna ya ukwu, biko kedu ka isi wee malite from kedu ebe a mụrụ gị, kedu ka isi malite ije gị dịka nne gị mụrụ gị welu ruo ebe ị nọ taa? Just ịhaịrịsịara anyị ya n'ahịrị. Yes, it's a long story. Yes, o nwezi ajụjụ ajụ ya. After my father, Eze Agbem, my mother, Teresa Agbem, I'm Naba. My father, Bibu Aba. Like I told you, it's a very long story. Okay. Like, Ihanas Nandibo, Etigaka Ndibo, Mebelum Jenjem, Oto Isifubia for Lagos. Otoka, my father has to from Ọjoto. They first went to Kano. Okay. That is their first place. Fabibu, when we were independent. Okay. So before her Messia, Sikwa Kano, Natanataba. So Eba Gonos, no our mother, we were more in China than Aba. Okay. So I was born and brought up. So, Nwaba. Okay, dịka nne gị na nna gị mụsị gị na Abasa, kedu ka isi gụọ akwụkwọ? Maka akwụkwọ a na-agụ agụ ụbọchị gburugburu, ọ bụrụ for everybody. O nwere ndị nwere ego, nwee ndị enwere ego, nwee ndị nwere the opportunity sikwa nna fa ma agụ akwụkwọ. Nọọ mbọ ka ha chọrọ ịgwa. N'ihe gbasara ịgụ akwụkwọ gị, kedu ka isi wee go about it? Yes, even during our time. Yes. Mostly, short mass, I was after the war. Okay. And even after the war, a lot of when they drop out during educations. Yes. When they go out through Iba boy, Okay. which that is the way I want to follow. So we finish our secondary school. Okay. Then I have to move. Okay. Ijebawambo. Okay. You have to move while Ijebawambo. Isi n'iso na ndị follow ụzọ ịgba boy. Yes. Kedu ebe ị gara gba boy? Kedu afọ ọga gị? Kedu line o ịgbarụ boy na ya? Thank you very much. Mgbe m finish in Aba, I have to Ijeba boy n'Ọnịcha. Onye mgba boy bụ onye a na-akpọ Paul Nwafọ, onye ndị Ọkparaeze. During my Ndị Ọkparaeze in Agụata, Orumba North. Okay. Kedu afọ ọga gị again? Paul Nwafọ, Chief Paul Nwafọ. He's a very popular man. Chief Paul Nwafọ, ka line unu nọ? I know pharmaceuticals.
Okay, non-nature. Non-nature. But the one you use Polypharmaceutical. polypharmaceuticals. Okay. Their mate that time was Marcel Pharmaceuticals and many of them then. And after Mbacha boy Onitsha, Okay. settle kwa moto ise settle more for You mean that they're going to go to settle over there? Why be boy? I believe be boy. I reach about 20. Okay. And I killed the man. Okay. And the man was a very good man. Okay. Yet again, as far as neighbor and a bumbo, get settled off man. And all your work in Kebezo, Wagina, no more we had me see easy. Near easy or Barago. Okay. And among most of us, most of us also to check everybody successfully. Okay. And money I believe for 5 years. Okay. And after that 5 years, I settled on. Even when we are for the first year in Nigeria, only 5,000 naira. More be dafia. Okay. So that is how I started. Okay. Yes, and when I start Nazang and Zuchazi, money or be check here Zutan. Okay. Checks here, we settle on. You said that I go on after in there, my all combined, organ and one boy. Yes. Organ settle me that I'm bar. Iceland settle off Mamba, you settle about 25,000 naira. 25,000 Naira. Yes, now I know we go over that. 25,000 naira. You said the year. That was 1991. Are you serious? That is 34 years today, if I'm not mistaken. Yes. Okay. No, I'm going here 25,000 kg where do you know? 1991. Now you Paul, I can again polypharmaceuticals. Dalo, and a pupuri, Macano go on a mirror of one. Again, Maconi again. Darosa. Now you could dick Esetu Chagene Baba in 91. From 91, you see, Kedu etu bosses Burugu Ebute Nochi and on the other Lagos. As a one about boy in Onitsha. In Gofi, Amadeo that is a very long Story to talk. Yeah. But I gave you 1990. Yes. After Setu Cham, as a Onye Bokwambo, I started my own video na Bafia. Na Gama Lagos, Makano. But all of a sudden, even during the time Gamne settled Kwamcha, business is shift to go towards Lagos. Okay. Due to importation, Babia close to Chairman, I think Warri port, because most times in Baona Warri, I think Warri and Warri and One, but that time it's getting difficult then Abongwa and then mostly Ebana Bokengwa and Babia Lagos. So here now here push go to Lagos. Then we start moving towards Lagos because most times now Oga Ibunatangwa Hambama Obisi Omoboya. So and mostly everybody in Lekeway and our Lagos. So that's what makes us we start shifting towards Lagos. Everybody was known now Ibunatazie, Eleze and Lagos. Okay. Can you give us a Lagos sir, from Onitsha? No, I've been coming to Lagos. No, because Oga importation. So okay. mostly I'm one of the big managers. So I'm the one that go to Lagos, he used to send me to Lagos, Kano, Ijebangwafe. Okay. Upon how later on how small he did all those things for me. So more and I did in charge most of the Basarije, Omangwa more Esonyaka, meet you with agent, make sure they put the okay. So Keza who settles in Lagos as na business gap go no Onitsha, no the Lagos. I think that was 1990. If I could remember, I think it should be around 1990. Because that might be often. Because I will run here, Gam rent run here. Most of us. Never na Lagos, sir. Rent run on bar na Lafiaji. Lafiaji. Fadeyi. Okay. Onipan Fadeyi. Onipan Fadeyi. Yes, I love that. That's why the guy rent run on bar. So most somewhere, even Hana Lagos, Kaina no Kebe Yotagu. Okay. So at the time, I think I started finally moving to Lagos. I think that would be around
I don't 93. 93. Yes. Okay. Ka ị gbagotezi na 93 a fully ebe egwu changeziri na-anazi to Lagos. Or that pharmaceutical business ka ị continue kwa? Yes. Actually, mgbe m gbagotere, ọ dịchaghị easy. Okay. I started with that pharmaceutical with little as I can. Okay. Messia, the ways were due to the team that changed at that time that Lagos was made that you must own pharmacy, you must own a lot of things, a lot of protocol. So I began change the way of e-law. Act. Yes, e-law. Those who to all the regretted. Or those who to all this involved na hit bridge because they in one shop. So everything start changing. So all work can be done. Now to go for that affair. Like one of our brother na India that time. The wire articles on Ebute. So that is how I start here in Lagos. Okay. One man again to here. Over the Kaisiba, one Otika na Spain. Give me Buteziri from Ilogo, Javapazie, Mayoka, and the Tenerife. Okay. Just like Yana Smoke's weekend. Yes. No. MSM after Bam Butezi. Na Lagos, I was a permanent now. With some of my friends, I went down. Then I start traveling abroad. So even Nigerian go Cyprus. Okay. That is the first abroad area. No, okay. Not the first. Okay. Yes, abroad the first. So even Biagawa Cyprus. Nigerian Ebute Ọnụ. Yes. Okay. I buy, I come back. So they till after some time, just like I told you, the changes of pharmaceutical vaccine may change. The regulatory body. My other things, my other things, my registration, my so I later on moved there to settle in Europe. That was 98. Okay. Kanga Europe. So because I've been already traveling to Europe, so where's the opportunity I was Europe. Happy zero my senior brother most of the things. Our company and everything, no one handles it. Can I find your senior brother? I'm a Christian. Christian Abwe. Yes. Can I find company registered? E.g. when they made your pharmaceutical business? Exorcism. Yes. Okay. That was my first registered company. Okay. Then no one is in there. I now moved to Europe. Okay. So that's where Ebute Ọnụ Mmanụ. Otika na Spain. Yes. Okay. Can you run Europe or the same pharmaceutical business in our world? No, why in Europe, I remember bidol in a company. In fact, what started this my construction company just for not just Obia. Okay. In our process, mother Gabi go through every mother na ego more na thank you. So because I registered I was employed in one of the construction company. Okay. So from there I can do so we're not back to Nigeria. Yeah. I think although I've been coming, I'm one man at least the one I feel when was he is okay and if na okay we go making Nigeria established here. So that is how things went. I think I came back, I think that was 2007. 2007, yes. Come on, that Mezi established. But now, for example, now, onye fuge ihe ọfụ kịta na-abụ Ugwumba. Okay. Mana ọ bụrụzi process mmadụ ga like just certain si ka ekwo ihe a na nkenke. Okay.
ịmakwa na proses niile a na-agakwa eji ebe esi a na-enwekwa ụkwụ mkpọfịa eji asị na nwoke na-ada ugboro isaa bute ugboro isaa ịbịa n'ugboro isaa ahụ ị darụ ka anyị chọkwa na ịnụ wee bido ugboro isaa ndị mmadụ ọ bụrụ na maka na ugboro isaa ahụ ị darụ butere oge ahụ ị na-adaba aka aja aja gị yes maka na ị na-ada na-ebili ị na-alachakwa mmanụ i wee dazie nke ikpeazụ wee nọrọzie n'elu mmanụ wee ruo taa maka na onye ma bụ dị koko dị ugboro isaa ahụ ị darụ ka ndị Igbo ndị ọma na-ege ntị wee fụkwa na ọ bụrụ bed of roses. No, there were process. There is no success without process, as you said. Yes, of course. Yes. Otu isi afu changes ni now. Yes. Go see na work or fine. That is why it will change here. Like for example now, for me to move from my parents' house, go see now, it's not okay. Okay. They now have to send me to Ije Muafia. Okay. So I now move from Ebute to Onitsha. Then for me to move from Onitsha to Lagos, go see now, or if I did work, maybe in a business, always say me I did agazi. Okay. You now have Onitsha, move to Lagos, and the Mbabekwa Lagos are just like as I told you, Nambidukwa, Zwakwa Fiogwa, the end of endors on that until maybe the people do, but at the time, here cause the moving to abroad about this devaluation of things. Imago devaluation of naira abroad take COVID. Yes. Just like I'm on $1, 80 kobo, 1 naira to $1. Yet again, all of a sudden, I think during that 96, I'm the exactly amount, but I'm not which are able 20 something naira then. So, and then I need this value that money now. Ndi jobele ego fane megin obu na ina ejebu ato ebunata bu makamba if I na-ebu hand carry ka ina ebu I will go cargo, they call it cargo. Email for the cargo bunata. So obu ni na-ebu about maybe ni na-ebu ahia brew bag here the ebe 10 bags ma cargo give me everything. With the valuation now down, inwezi ike ijebe ọzọ ma ga-ebutezi now up to 5 bags. So that is where the drop out. Ịdachi azụ ahụ m na-ekwu na nwoke na-arịa ugboro isaa daa ugboro isaa. So that's make the first movement. I'm gawazi abroad. Okay. Let me see if I can be able to. Mana, before I hand over to my brothers, from Onitsha to Lagos before you go abroad, or any challenge you nwere na ọ dịghị ka ụwa ga-agwụgo maọbụ ibepụ anya mmiri si Chineke nọzikwa ya ome oge ị na-agbagharị ihe niile ka ịzọta onwe gị maọbụ experience betrayal or like setup or waye egwuru gị ịghọtago. Let us from that Onitsha to iwe jebe isi Lagos wee jebe obodo oyibo. Yeah. O nwere ndị ime nchekwa in this life. Of course, mgbe ọ na onwe ya si nọ n'ọpụtara everything agara ya were because if not for anything, onwere ụzọ esi achụda ego na-abụ comfort zone. Yes. You get again name 100%. And like for example now, Mbogam Tetocha, I'm the first. I think we are doing the business Banaga. All of a sudden, then that was when they give me the first wire. Wire? Yes. Okay. I lost a lot of money. You had to go Bidoko one is again. You lose almost a gun in a lose almost no money. I start afresh again. Starting afresh, I go to the man who my history. You only name and the man whether you like it or not. So all those of my friends Nina and Bumba with the Lagos. Yet again, I ain't Chabuga. I know enough ma Bidokwa with a little onwell. Most of them giant sometimes. Some of them will take go to Afia. You not a Afia to Xperience. So no more they can know why you open a name. Waka got on. Also, have no where he had Kowal Utu Hamas. Where's your Kuizo what he has. So I have one case here. Okay, Tika, thank you so much. Never I come up
ajụjụ ọnụ aka aja aja na-eme Ebute Ọnụ Mmanụ Mmanụ. maka na asị na onye nwa ya mee gịnị Ya rie. ndị oyibo si na ọwọ ka ndị shọ maka na ụtọ ndụ bụ gịnị Bụ na ndụ. chief biko site ka anyị si aga kịta mgbe niile ahụ ị na-aga n'ebili nwere mgbe a tere gị arụsị gị ọ dịkwa ka chi ụwa gị ịgbakọtara ya azụ ma ọ dịkwa ka ike nga gị akwụghị ọtọ enwere ka isi chebe echiche ma ọ bụ enyi gị ụka adịrị gị arụ ka anyị gaa ebe a ka ije nye were nke siza nye siza were nke chukwu megide nye chukwu ka anyị niile nwee ike gawa ifuru onye a ịma ha mgbe ọ bịara na line ọkwa nọ na line ọbịa nke a ji mee ka enwe mgbe diabolically nwee ka isi chebe nnọọ ka ije emekwa ike nga gị ka anyị nwee ike gabara gị. All these things will fake. Onye ọbụla na-ebelieve ihe niile ahụ nonsense. There is no food for a lazy man. Whether you like it or not. Onye a na-eche all these things. Ọ bụ na ọ dịrị mmadụ possible otu a nnọkịta na ka m mee nwa m ka ọ bụrụ Dangote, why can't I do it? It's a very simple thing because all knows that the only major president will command the power and can wear the president or that work. So the point is that now ihe ọbụla nwere procedure both life. Yes, mgbe ahụ anyị na-azụ afịa a na-enwegasị such thing, maybe onye lekarịa afịa ma ọ kpatakarịa ego asị na ọ dịkwa ka o nwee ebe o tiri aka. O nwere ebe o tiri aka. O nwere ihe niile bụ osinachi. Ịghọtago? And the most important thing, as far as na-ekwuwara aka gị ọtọ na-ekpere Chineke gị, Chineke efu ọ dịrị bụ mmadụ apụta na bịa na bring all the things ewere omenala a na-etinye na business, ewere business na-etinye na omenala ma ọ na-asị na ime nke a inweta kontena ma ime nke a onye ọcha eme nke a ọ bụrụ na igoro onye ọcha afịa kwụọ ya ụgwọ iji ya ọrụ obinyekwa gị ọzọ. Ọ bụrụ na ekwughị ụgwọ iji ya ka ezigbo ka o esi binyekwa gị obinye onye ọzọ. It's a very straightforward thing and that is one thing ụfọdụ ndị mmadụ emebeghị understand n'ụwa. O nwere ihe dịka ọ bụ ego. Thank you, sir. Sabiko i kwuru sị mgbe ị bara obodo oyibo ibido construction inweta ọrụ na construction company as a staff. Sir, kedu ebe echiche real estate gasị bata? Because ka ụwa na-atụgharị ama m ọtụga gị na nka o si from pharmacy tụrụgị tụga n'obodo oyibo chikwa obodo oyibo tụlọtakwa gị agbacha ọsọ agụọ mile maka ebere mere ala onye Nigeria ga ewu. Now, how did you get to this real estate business? Okay, the real estate thing deep in our family. Oh, because my father ihe eji Maria na-aba bụ mgbe ha si Kano ụzọ si Kano nata, because my father tells me a little bit history about otu ya na ihe si wee jem iji ụgwọ ya. Ọ dị very important ihe ọbụla ị na-eme na-akọwa nwa gị. Because ụfọdụ ụmụ anyị na-think kwa the same that na ego ụlọ na ya dị ata afọ akpata ego a. Maybe they might not think towards no na nne ya gwọrọ ọgwụ mana nwere ike na-efil na ego adị mana ọ mụrụ ka esi kpata dị ego, ọ mụrụ na-atara afọ wee kpata ya. So but during that time my father been able to ịkọwatụrụ how ihe ya na ije jere. So nyenwa mgbe ha si Kano wee nataba ha jekwa ọrụ oyibo. Ụdị ọrụ oyibo ha gara about don't remember it should be 1920s mgbe ha gara ọrụ oyibo Kano. And o nwekwa ndị hafụ wee jebe ebe a iwe ma na ndị Igbo abụrụ taa ka mere travel ife gbasara ife anyị nọ na Lagos eme ndị Igbo emeghị ya in olden days. So for my father ha ije dị ya na Kano then gosi na onwere ndị fafụ ụgwọ afanụ mmadụ ka a na-eji wee afụ were eje obodo.
So if I finish it there, they start coming towards, but I feel that Naha they go okay, they start coming towards Aba. Everybody is always land, they go port. Next year, after port now, they move to Aba. So you know the member Ilan, Gutan, or stock. So that's how when we experience here Basara. So Umura and Arine, Ọnụ Mmanụ Mmanụ. You got to get me. So most land, I know so we go to farm with him. Even my senior brothers, banker doctor in America. More about can Ebute. That was I was very, very small then. So we all can Ebute with him. You got to get so I become Bama. I Mexico on a good squire Mokan. My in Edenia. Otian and then was everything. So after everything, that thing had to go in the mind. Yeah. You got to go. So where I spend, I go already that time mainly is construction job. You got to go due to so more this I have run doctor, more nurse. I think I did run a hospital. So here I went and buy work construction. So I do some construction from there. More than another stadium, so the first step I started that time, but I started Ezutana, and then when here, how small Lord. So at the time, believe they to come back home. So all you really need, everything will process. You don't know any other magic age at the table. One, savings is very important. And two, money kabar uatio akioto. Very, very important. Anyway, having a business, as not only a draw smart at a business, but not illegal man. So buying at a most of those friends I have to buy now. We met them. Some of them are very rich. The other they mean now. So we met them, and now I'm a group of. If I were Matakwan okay, then we the car. You can build a house. That time we started Ọjoto now. Before Nigerians believe you know onye go and or Manakita now, the mad believe is not stress. It's better to buy why buying land and building, whereas you can just buy it off front. Well, so buy it. It's not as the way it is now. So we started small, very small, building like 1, 2, 3, just slowly till I'm where I am now. Okay. Nine. Dalo. Ezo tika na Ọjoto. Mana ihe anyị ji bu anya agagharị ife anyị na-agagharị. Wo ife gbasara ihe na-eme n'ala Igbo kịta. Okay. N'ebe ụmụaka anyị nọ. Ndị na-eto eto, ndị otu anyị nọ. Because na ihe a na-afụzi kịta mere ụmụaka be anyị. Onwezi onye believe na mmadụ na-amụzi ọrụ aka. Ịmụ ọrụ aka feziri ahụ ije boy fia ahụ. So ọ bụrụ ihe anyị mechara anyị sị na ụnụ nwawu ndị a ga-amụta n'ọnụ ụnụ otu unu si wee ruo ebe ụnụ nọ kịta. Because ọ nwere ofu onye anyị na-agba ajụjụ ọnụ one day on my personal own. So na-asị ya kedu ihe ọ na-alụ. Agwa m na ọ na-arụ n'ọrụ na ọ na-atụ ọrụ. So mụ na-ajụzi ụdị ọrụ nche na-ịtụ aja na tipa. Nsi oke na ọnwụkwa na ọkwa aka ọrụ ka ọ mana the guy adịghịzi asị onye na-arụ ọrụ ọ bịa dịcha ka onye esi dịcha fresh. So mgbe m bịazi jubirezi ya ji ma ọ na-akọwasịrị m na ọrụ ụbọ ọrụ ịghọtago. So wee sịkwa ka m jụọ ọrụ ka m mara na ihe a na-apịgasị apị a na-apị asị na-apịtara $500 million na ndị ihe oso n'aka ọrụ ka ụmụaka be anyị na-ege ntị were ntị ha nụrụ from ụnụ nwawu ndị okenye. Because na asị na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. So anyị na-ajụzi ka ịkọwara anyị ndị nke a na-apị ihe ọpịpịa o so n'aka ọrụ a na-ekwu dịbara gboo eji mara ndị Igbo.
just like what I've been saying before, that na gbogbo ndị Igbo ihe eji maa ha bụ na ndị Igbo bụ ndị njenje, and njenje ha na-eje ha na-ebu ịzụ afịafa depending on otu o si dị mgbe awa. Ụfọdụ bụ ọrụ ugbo kafa ji ka ọ na mba kọcha nwee ọbaji ihe na part of ụdị ihe anyị na-ejekwa na hapụzie ma nje mere ya n'ụzọ ịtụ kọntena ma mere ya n'ụzọ mebi na n'iji ọrụ ebo na-arụ n'epụtara ọrụ ebo na-arụ ọrụ ebo, ma ọ bụrụ doctor, bụrụ nurse, bụrụ whatever, ọ bụrụ engineer or many things. Ndị Igbo have been traveling. Onweghị mgbe eji ọnọdụ igwu wayo wee mara ndị Igbo. Ihe eji mara ndị Igbo bụ business, ndị ma anya ihe gbasara ịzụ afịa, because just like ihe anyị naghị ekwu ebe a kịta na ihe nụdere bụ Ugwumba, mana ịmarazi history Ugwumba, ihe ọ pass through, just like as I said now, I'm Jesia boy for 5-6 years, except to Mr. Lagos bri na I've been on about 5 we been in one room na Lagos for so many years. Mana I put I water square those show why Jebafia onwere dịka mmụọ igwu wayo m ihe adọrọ n'ebe anyị nọ. Ihe anyị na-efocus kedu sample afọ ị ga-eweta nye onye na-eje afịa ka ọ tụọrọ gị, so that o buru ahịa anata ka ị sorula ahịa nweta some profit. That is ihe anyị na-think kebe that time. So na onye ọrụ na-asị gị nọ igwu wayo n'ọnyanwa ka a ga-eji wee bụrụ mmadụ, the law is already against it. It's not possible. Ihe ọ bụla ị ga na-eme gọọmenti nwetaghị ijekọwa ihe abụrụ business. So na onye ọrụ na-asị gị na nkewa ma ịtụ akwụkwọ ma ime nkewa, ife abụrụ ihe eji maa ndị Igbo. Nna ya ukwu isi na onwere oge ụrụ dị mmadụ ise wee biri n'ofu ụlọ na Lagos. You chetara for 1 or 2 of them? Oh, yes, of course. They are all my which Dubai, my friends. I can't be able to but even though no, it's a process. All process. No, they are my senior brother. Most of them. One of them, Hanos of Mana. This group and Hekuna, and was only Oboye there. One of them, Mafia in Australia now, Ọjoto. Don't get your child. A lot of them. Akumojo to them. Oh, wow. So, you know, onwe ike onye amụrụ mgba afọ nwa nọ ka ihe a na-akpọ they are wearing ebe a na-ele mgbuka na lawansi ya ebe a kafa nọ. So ibe wọcha ihe niile efu mgbanwa ofu ite ka ije si na-echa na-erie ịghọta gị niile. A lot of process in this life. No. So ụmụazị anyị ga-abahapụta a na-efi eluze n'onwe ọda magic a na-emewere akpata ego asị. Nna ya ukwu enwere iwe onwere oge ịnọkọtara in this process of your life anọkọta ibikwazi aka ego ibita maka isi na wayo gbugburu gị oge esetụchaghị na boy n'Ọnịcha. Now after that onwere oge ịnọkọtakwara maka ije nwoke we have said it before, ọ ị na-eji ụkwụ a na-akpọgụ ụkwụ ahụ na-akpọgụ bụ onwe ka isi mekọ ọkpa gị ọnya ahụ nacha ụbọchị ọzọ ịfụ okwute ahụ imegịrị ịchagharị ịmafe ọkpa ọnya nwere ịbago na next level. So n'ihi na a na-ekwu ebe a o nwere oge anọkọtara ibikwazi aka ego ibita. Of course. Ọ dịkwazie ka iyele ma chugo ma ọ bụ watch ka i wee bie ndị ọnụ. Of course. Mgbe m nọ n'Ọnịcha nna m bụ ebi flat. So for you to come back to Lagos here, please say that share 0 rooms. Gosi no bro. O gosi account to zero. No to this organize cover. Hey.
I'm living very fine in Onitsha. Yet again, I live in New Cemetery. Okay. Flat. I live in New Cemetery. Yes, flat. I'm living in my own flat. Yet again, it be New Cemetery. So for me to move from Onitsha, there's a Lagos Eba. Now she has a room with some people who see me that now something melt. Yet again, I start afresh again. Okay. Okay. So, mgbe ihe niile a odika mgbe ihe niile a na-eme kedu n'afọ ịlụrụ nwaanyị ọ mgbe ị nọ na average mgbe ị dịgoro average na the business ka mgbe ọ batachagoro ọfụma? Anyway, ihe mere ọ na ịma na ihe dị n'ịmụ nwaanyị bụ mgbe o ji ruo onye mana ọ na-adịkwa mma nwoke ịnụ nwaanyị n'oge because uru dị na ya eyetaghị mmasị gị na mgbe m ji nụọ nwaanyị mgbe m ji chọọ ịnụ nwaanyị mana ọ mgbe mmasị gị wee nọọ mgbe oge eji wee na asị na ọmụkwue mmasị nna ka nụọ na 25 years. Yes, I could remember because in my wedding bespoke. Yeah, so I think I know wine in 2007. Yeah, on wine. I brought everything I did go okay, but at least Ima ki inu wine kita at least na before okay to go wine. No, I didn't show you in 3 square meter. Yes. You know, maga ineji abu na dey dunye wine today. Amaram mozo amana Igbo ni na the same. When jere inu wine, onye dunye wine bụ my senior brother. Because if you know I work opposite go. So the Yagwariabo senior Chuparia. So during that time I just believed that yes, it's time. I'm not looking to have everything, but at least I'm my wife and me. Okay, Chief, in a chick by Nana, we are gonna only Yaka Lotara, only Kakwaka. Anyway, the only thing there now, I'm so much grateful. Now with the ONYE. Oh, so, and the more I feel about no call when I own a better, when you got your partner, because all is very important in life. You know. Lady Mona Bim. Lady Mona Bim. As the it's okay. Nna you him and ndị Igbo tụrụ inu si na ezigbo ọyị ka ajọ nwanne m. Then o nwekwara ndị chiri echichi na be ha akwụdoro eze. Ịma na afọ ahụ o nwere so many meaning. Maka na ọ na akwụdoro eze anaghị. So, n'ije gị niile o nwere ndị nyegasịrị gị aka as an individual say banyere gị aja n'ukwu play a positive role financially or advisory role for you to be where you are today? As far as na nwoke na-aga ije na progress enwegasịrị ndị meet gasị ma ndị meet gasị but first of all onye nna chukwu inye ekene my late mother. Okay. Ma na mgbe na onwere ka ọra n'ọya nwakpụ onye bịa mgba wee si ego ji azụ afịa nye m ego nye m about I think my mother gave me about 20,000 naira to support me back. Okay, give me a yes, my mother was 20,000. 20,000. Then yes, my late mother. Okay. Mommy. 20,000. Chineke na nungro be na ndo ebe ọ na-ere ya na-ezumike. Maka ifugonu na 20,000 naira inye bụ nwa gị nwoke dị na abụ ebu. After wayo gbuchara ya, gbuo ma nke ọ gị bụkwa ezigbo mmadụ nyere ya, iwe si ejidekwa 20 ya. Wee gbaba mbọ ya na-eje n'ọka ya eru ebe ahụ ọ na-eje nekwa olugokwu ya taa ọ na-edarụ ezigbo nne na-aga n'ihu sa. So because during that time I'm like helpless, so my mom look at and I took it. I started life again, and
a lot of people. I know so many of my friends who helped me, and also no, just feel free. That feel free. A lot of them feel free. Etu yi no bana nwere ụbọchị o nwere ndị ejekwa na nke ha sikwa etu isi agba afa kita one of these days you see it. So kedu ikpekpogo your mom na mommy after wayo bucha gị na mommy nye gị 20,000 maka na settle gị with 25,000 onye settle with 25,000 wayo gbuo ya ifo na mmọnwụ na reda is like no second settlement ka your mother settle kwa gị maka o nwere ndị ejikwa 15,000 na 20,000 settle oge ahụ eji 25,000 wee settle ma ndị ejikwa 10,000 3,000 so o gosi na nne gị ikwu na onye izizi ị ga-asọpụrụ after God bụkwa your mom na after wayo bucha gị n'ọnụkwa gịnị na onye 20,000 so iwe rụzie ebe ị nọ today nwekwara one or two friends or brothers play kwa a vital role ikwudoro gị iwe kwụsie ike wee ruo taa. Yeah, I think a lot of like for example you might have a very process, especially yes, yeah, feel free. Business and all, yes. All things in it. Yeah. Yes, like in Bible to Lagos, for example, now, basis of Lagos, because I think no, we can't each other very well. No problem. So because I think I didn't only meet in Bawan, but he was our property in Bawan, Chief Emeka Iloze. So and he give a lot of help and advice, which are near Basal property. He got in property. Chief Emeka Iloze, Ọjoto. Okay. Ọjoto. Did very well, and a lot of them my advisors. Everything I brought on Gego. Yes. And on a lot of them that I want to thank during this process. And there was one that took in a special thank you, Madika Josiah Mbwebena. Okay, one name is my mentor. Jonas, yes. It took me like a brother and everything when I started this development because how about the buzo now here and then Bawaiga I will go to him. I'll say, go and take this one and build. And I will build and even to the extent, don't a wonderful thing that man made one day. I couldn't even believe it. My boss and field agriculture hero no. Sorry, hero no. Then natural na me with that time. I now see an natural amount of people and me go sir. Osim na my like and say osim okay. Ngwa. Muje wele. Are you serious? And because mpọrọ no nye whether menyeziri ego because there is that time nobody never such a site see well so he now gave me I built it and so the man supported me a lot and Ojiri Emonu all the nobi ihe niile o mere apart from mama. Yeah, during my process in life. So anyway, so many of them because I'm one or two basic how can go one of some of my friends. Chief Emeka Iloze, Ọjoto, Ugwumba North and South, and Chief Josiah Mbwebena, Okemwaneni, Jonas Group, Valencia Hotel and Suites, Abuja. Sir Edwin Abwim Saiburu Ekene. Butere unu ma ndị ọzọ na ọ bụrụ ọzọ unu na-abụ na-ebukwara ibu mana biko n'onye akpọtụrụ ya na gịnị na unu enyekarị ya aka na unu so na ndị Chineke yuzuru wuti ma ndị ya nọ n'eluigwe wuti Chineke kere anyị na-ezu ike na ụmụ atara ika and Morocco mmadụ feguru egwu si na onye mete mma obodo eme gịnị obodo akụọ ya aka daalụnụ. Nna ya ukwu natụfuru oge maka na ofuchi akaba gị bie o nwere ihe na-ekwo
na social media mgbe gara aga na-emegide ndị Igbo na-akụri ụlọ ndị Igbo nọ maka na ụlọ ndị Igbo a na-akụri ya na-eme nke nwa na-emere nke nwa. anyị wee sị mba na etughị ịnọ as the president of multi-billion naira social club, F15 president, you're also a leader in this real estate industry, to my own best of knowledge. Na akụcha ndị na-eme ọfụma na real estate agụrụ jebụ ịma na onye irogo. Kedu ihe ị nwere ikwu? A na-akụri ụlọ niile a maka na ụlọ ndị Igbo. Kedu ihe butere na this social media agitation nọ maka na ụlọ ndị Igbo gaa maka na ụlọ ndị Igbo ka eji akụrie? Kedu ihe ị nwere ikwu gbasara nke ahụ? Anyway, the thing did niile a bụ that na ịma just like ịma social media ị na-ene sometimes dịkwa mma nwekwa ebe ọ dịrọ mma, especially ndị na-publicize fake news. That is where it is bad, because all the very, very powerful. Yeah, and the bloggers. Yes, they are the truth, but that na imago mgbe bidoro ihe real estate ya I bidoro ya, we work with government wepụtasị a lot of policies maka ihe ịrụ ụlọ, ihe dịka ime approval, ihe dịka ime massage ma other things in there. All these things dey. For me, ihe awụ new thing government work there. Most of them have worked there for them. Maybe they want to widen Lagos, to open up Lagos, and for that, some of the places have you. Maybe in a allocation here now, for example, for Ijuli Ebute how we can afford it, they will give you allocation here for school. Later on, they change it here, go for social thing. Ụfọdụ was ike ha mejekwa change, and the man see of ha nwere right revoke your. Yes. So, and I belong to government. Mana ofu advice na-enyekebe ụmụnna anyị onye ọbụla. Ụmụ ebe ọbụla igoro na-eche ebe ọrụ, jee ma approval ya. Before you ebido ọrụ, megoro approval ya jide. Because ịbịa put ihe a as no ife ndị Igbo ka a na-achụ. Ogwe onye ga-anọ side Ikoyi bụkwa onye Igbo sị gị na ihe a adịghị emetụkwa ya, na ya marakwa about it. Amabịa na na yes. Onye nọ VI na onye Igbo na-arụ high rise, ọ sị gị na ihe a adịghị emetụkwa ya. So for me, otu ọ bụ na anyị bịara abịa n'obodo a, ịghọtago, ịbịa ime gịnị, ịkaba arụ dị sure na ụmụ ihe niile a ga-eji wee ta mmadụ ụta n'ime gịnị n'iji ebe akwụkwọ. Okay. Nna anyị ukwu ụnụ anụghị ya na o nwere ihe dịka nọọ maka n'ụlọ ndị Igbo ka eji akụri ya, na ịgba mbọ bifo ibido mee foundation gị jee weta ikikere nke a na-akpọ gịnị approval, maka na bifo enye gị approval na ga-abịa physical inspection fuo ana ahụ ị chọrọ ịrụ ụlọ wee tesi eme ya wee dee report wee recommend that ebe a dị mma ịrụ ihe dị etu a, si nye onye dị etu a approval. Ọkwa ihe na-akọwa nna anyị nwezi approval a now, ọ bụzi na onweze ka gọọmenti bịazikwazie now, ịghọtago, na-enwezi change of mind, okay, they will pay you for the damages. ịnụrụ ya? Maka na gọọmenti ya nyere gị approval, ọ bụrụ na ha mechachi ya gasịkwazie mba na ha nwere change of plans, na a ga-akwụkwazi gị gịnị damages, ọ bụ ihe i kwuru. So biko na ụmụnne anyị do ka anyị withdraw ọnụ this statement nọ ndị Igbo ka a na-emegide, nọ ndị Igbo ka a na-achụ. Na ihe m na-aghọta ebe a bụ na ime ihe kwesịrị na ị ga-eme with Lagos State Government, o nwere na-abịa ikuri ụlọ bụ kpachara anya na onye ọbụla kuriri ụlọ bụ gbaa na gọọmenti obodo a ga-eme gịnị, ga-akwụ gị ụgwọ. Ihe na-ekwu president
Biko nna anyị ọzọ dị ka ibi ya ị chetara the year you register these Jet Moon properties and kedu ihe binyere gị uche gị register Jet Moon kọwara anyị kedu ihe butere because ama na ị gwara anyị na ya from a school name bụ SSC right? Then kitas anyị nọ na Jet Moon kedu the year e register Jet Moon and ichete the first house Jet Moon rụrụ ebe a rụrụ ya and ọnọdụ. Anyway, the Jet Moon is Jet Moon family was if not JED. Yes. Jeffrey Edwin. Okay. So the Moon was for my wife Mona. So they call her Moon. Okay. That's how this thing comes. So, okay. Can I already register here? No, what I registered is Jet Moon. I made it down there after. Can help you make okay. Madam, I'm not the first house Jet Moon ruled Bunebe. Naruela. Oh, here I built my first house. That was in Ikota here. Okay. That was my first house. That was my first house in Ikota here. Okay. 2 in 1 or 1? I started with 2 in 1. Okay. Semi-detached. Yes. 2 in 1. 2 in 1. Yeah. Okay. What was there as maybe from 3, 2, 4. That's how I started. Chibotaba, asị m ka m jụọ nna anyị ukwu maka na ịghọta ịmara mmadụ ichetekwanụ ahụ and year ọ dị easy. So that is why sometimes anyị adịghị adịba too pushy ipress me mmadụ gwa anyị year ihe a mere ọ bụrụ investigation ka anyị bịara ife anyị bịara bụ ka anyị na gị kparịkọta nkata ị nwere ike icheta ihe dị ka ụlọ ole Jet Moon rụgoro since o ji bụrụ Jet Moon n'ịgwara eziokwu nke a bụ nke be anyị akọwa because ọ bụrụ na my managers now they want to calculate it enwere m ike icheta ka m hapụ ime mistake. It's okay. So thank you so much. I cannot aka aja na emebe Ebute Ọnụ Mmanụ. I know with the chairman CEO Jet Moon Properties. Yes. Because ntụ na-ama gịnị aka Okay. gị nwanne m ọchị ya ọka ife na ihe tụrụ anyị aka na Share button. Nna anyị ukwu biko ọsọsọ properties ka Jet Moon nọ into and Jet Moon ọsọ na Lagos ka unu na-eme business ya ka ọ na-eme mana mba ofesi ka ọ na-eme all over Nigeria. Ihe a bụ ụzọ ajụjụ na o nwere ihe ọzọ Jet Moon na-emekwa ka ọsọsọ properties then ọsọ na Lagos ka unu nọ then kedu ihe mekwara Jet Moon ọ bụrụkwa ọka ibe n'ụdị nke ya maka business ọ na-enwe signature ihe eji the thing yes I na-atụ ọkwa ụfọdụ ahịa ndị ọzọ like building materials. Okay. I na-atụ ọkwa then abịa m also na yes mainly our business focus on Lagos for now. Okay. We are trying to extend to other areas and other countries as time comes. Okay. Kedu ihe mere Jet Moon o ji bụrụ ọka ibe n'ụdị nke ya maka bifo anyị abata n'ọfịs ya from Jet Moon 1, Jet Moon 2, Jet Moon 3 and ama na oge a mụrụ this Jet Moon is over 10 years. Because we are trust and tested. Okay. You know that? At least ibugoro iti mgbere ka ịmụ ihe bụ trust ịmụ ihe bụ tested. Onye gị na-eme pure trust for gosi m ka m fụrụ anya ịghọta ikwu ọkpụrụ ịghọta gofụ nna anyị ukwu ya bụ na anyị na-agaga udo kedu ndụmọdụ ị nwere inye ndị Igbo in general ọ bụrụ sọ youth gbasara ndụ a na-ebi na social media ihe ha na-afụgasị na social media because na ihe ahụ ịfụrụ ndụ social media nwa so were na-akọsọ a very big problem. Onye tụtụrụ phone gote data 100 naira ọ gwaghị mba na onye a nwere n'oriri nyi 30 billion
fake life. So kedu ihe ị nwere ịgwa ndị Igbo in general gbasara ihe a na-afụ na social media? Ịma social media bụ ihe bịara abịa. Okay. Just like I said, ọ dị mma, nwee ebe ọ dị mma, nwekwa ebe ọ dị njọ. Yes. Just like mgbe I use we here, like iji wee broadcast ihe dị wrong, that is where it is bad. The truth is we now, like ụmụaka ga-akaba change their way of life. Be real. Be on yourself. Ihe nwe ju afọ. Very, very important. And another thing na-achịbọkwa like ụmụaka fetches na-enwere any other way bụ nọ mmadụ jee gwọ ọgwụ ego ma mee nke ụmụ ihe a na-afụgasị fana atịgasị ejighị akpata ego. Ịkpata ego nwere process. Yes, ama m na during mgbe a nụsịrị agha ndị Igbo bịa bidokwa n'isi jebe boy mewe bidokwa everything iserecha boy setụla mana advice ebe ọzọ m na-achị inyekwa like ndị Igbo general especially ndị na-azụ afịa ka fa hapụ ịgbakọta azụ n'ihe gbasara ihe ndị nna anyị bidobu before ịgba boy ịkpọ ụmụ boy. Fa gbakọta n'azụ because that is the only thing ndị Igbo ji wee dị iche na the whole world. Na fa na-enyere ibe fa aka. That ịgba boy even though ndị ọcha mechara bịakwa ka fa bịa mara ihe mere ndị Igbo ji adị progressive. During our time, we find out that na mmechita mgbe anyị na-agba boy ahụ na-abịa anyị n'ụlọ Christmas. You can remember na ebe a na-agba nkwụ n'aka ebe a na-agba nkwụ na ebe a na-eme wedding n'aka ebe a na-eme burial. Yes. Poster here now for everywhere agbamnkwụ wedding agbamnkwụ. Yeah, right. Christmas. I can remember vividly. Yeah. But you find there out now if you need now decline. Even you decline because now omorozo ụmụ boy a na-akpọ because every year they settle na Igbo then at least nothing less than 1,000 boys every year or even not more than because ndị Kano ya anata settle anwụ boy. Onye Kaduna anata settle, ndị Meduguri anata, ma ndị Jos anata settle, ndị Lagos anata settle, ndị Aba, ndị Owerri, ndị Cameroon. So you find that ndị ahụ settle for that year. In the next 2 years, they're making a group in why. Everywhere. And you are one boy in here. If you know those things, they disappear. Fine. That's not about akpọtazomo boy feme nka mgbe ahụ ịgbakwa boy na ọ ga nwekwa mmadụ 20 ahụ ụfọdụ zukwa ori atrafa. Okay. So ụfọdụ narị onye nwe ndị ya abịa were bad character bịa just like otu azụ na Igbo adịrọ mma ọ eme na eme kidnapping ọ emezi na ya anazi na anyị ga na ya ma agbari ọzọ. So that reason is not enough iji wee sị na ama akpọzi boy. Also, I say, Kamporo secretary, come on, secretary. You are helping, but it did help to that need. That Biko na chikota na side income. As the president of F15, keduru mmadụ ịnọ na social organization because I am a social club. Because you know on tennis sports club, you are socializing. You know na meeting obodo or a social organization called. You know na CMO, Kendikan League, or social organization. So kedu na ọbara mmadụ ma nwoke ma nwanyị I belong na one or two social organization. With that you are one of the president of one of the leading social organization anywhere. Okay, thank you. But before I'm better that one, I judge, but I couldn't be able to finish it. So, okay. Ihe mwa na-ekwu gbasara ụmụaka anyị onye ọbụla dị opportune
enyemaka, yes, ama ụfọdụ nwere many ways ha ji enye aka. Yes. Mana nke ịgba mbọ ya o nwere enyemaka ka ya, because that is the only way a poor man nwere hope to be rich. Okay. To get later, or Ọ get na-agụ better ihe life. ọrụ. Yes. O nwere otu ọzọ poor man nwere to come nearer. Or okay, for example, now you relocate to Lagos, you are back relocate to Lagos. No. I don't know possible. Maybe I went to mmadụ ya akpọrọ gị. mmadụ ya akpọ ọnụ gị. So eji m ohere a wee na-asị ndị Igbo anyị, biko ụmụazị kịta anyị naba na-ezo naba na-eme nke a, mgbe ahụ anyị na-agbakwa mbọ ya nwesịrị ụmụ ya ahụ. Yes. Maka onye bịa aka onye jikweta so ọ bụ na ụwa ka anyị na-esi isi onye nwere ya relation ịma very well na ịma their background onye a dị good. It's not all of them. You're telling me now. When I need school to an help, like for me, I don't know to what program mad now with phone. So as you 5 years in Megan, it's a because I'm a non cap now. He said to Chapewa, it's what your video songs or 1 month. So I'm going to buy video only reduce nata. He had a man that is because there were a lot of unemployment people, especially the poor. Okay, na o nwere ihe anyị na-anụ and anyị chọrọ osi n'ọnụ because na ọ na-aka mma n'ọnụ ndị ọga. Biko anyị a na-achọpụta a na-akọwazi na ụmụaka ha ekwezi eje bụọ iwu because na some ndị ọga aha esetụrụ ozi ụmụ bọyị esetụrụ because e nwere ndị zuru ohi esetụrụ ha nwekwa ndị ezughị ohi at the end of the day akọrọ ha akọ ka ihe ị nwere ịgwa ndị ọga dị otu a. The only thing they can hear now, ịma na ezu mmadụ adịrịzi. Ụfọdụ ofukuziri ya na no a kind of burden to them, and that is why most of them are living it. But most things are na-eme n'ịkpọ ụmụ boy we have mmadụ, and those two are called before, or to help. Ụfọdụ na-adị echekpọcha ya mụcha afọ ya ọmụsị ahịa ka ọ kpọrọkwa. Ụfọdụ akpọje almost settle. So most things we want to help. It's not mainly yes, I have but I'm but I have is quite alright. He has, but I'm going to say one. So like in the only more believe no one baseball mother, what I cannot beg for 5 years, not ni settle or drama. Or a good thing. Because boy, even the Bible. You watch, I don't know when we get to town, a bear or happen in the Bible. The mother bear serve, which are the capo area, why Cobronco, Ubnovia. A West UK, no one on car cage or did near very quick again. So if you that now, if a boy the body, the other goes so now, for example, now more believe yes, almost a guitar because now I believe is in the hand of social media. Name when short way, but they go no when and most times those things they rule their life. Yeah, Queen of how they end, they start smoking, they start doing a lot of things, they start a lot of things happening. You're getting the minute now, and that mostly here in the lead here to a very wrong thing in life. So now, or go more boy, or help in them. Yes, onwere ga dị perfect even though onwe m na for self. Sure. Yeah, onye sị gị na onwe ga dị perfect. Enwe m ụmụ boy. Upon na business m does not need ụmụ boy, but enwe m ụmụ boy. I don't know qualify. Ihe na-akpọ ya bụ ọ bụgo na you can. So when they na agbarụ boy up till now. Of course, 100%. When they na-agba boy now. I don't mean na mama na nwere much ha na room secretary can do it. I have managers they can do it. Ha no dey ha na-eme ya. Ị na-arụ ya biko ndị ọga. Ha na-eme ya. Even up till now. Ọ sị na business ihe dị drop ụmụ boy mana akpọjekwa iji nye aka. So ife niile abụ inye aka ka ọ bụ so because ịgwa m na ọgara ndị Igbo nwere more rich people now than before. Igwe abụrụ na ị ga na-azụ afịa mmadụ ewe gbaa gị ị nwere ike onye abịagoro sef iche isi aje mmụọ ofu ihe
nọ na be gị na-asago na-ejere gị ozi ma ụmụ ya ndị dị anya ịghọtago because ihe ka ọ na-amụta n'aka gị ịghọtago and from there o mesịa isetụla ya ịghọtago and with that oge help we reduce especially the poor in that village ka ị ga-aghọta na those things mechara about 30 years ago adị emezi ihe afọ a poor man nwe ejecha gbacha boy pụta nwee ego ọ dị ọzọ otu ọ dị before ifu na ndị a dị poor ka still dịkwada poor because agụsị akwụkwọ ọrụ adịrọ so ana m asọ na ụfọdụ ndị be anyị ga na-enyekwa aka marakwa any other way ma uche mmadụ adịghị to help nye aka na nwee otu a ga na-esi lift all those boys fa nwee ike na-eme gị n'afọ ya na-eme nwụrụ onye si gị na o nwere nwatakịrị a chọrọ ije pụọ ịmasịkwa na onye nke ahụ adịgo out of point yetago ma mebi ọ bago street akwa ihe a na-akpụ ya mana na nwa ọbụla si ezigbota family enwecha fadichan ya bụ ijefu na ụfọdụ ya relation ndị ebe ụmụ nwa dị ya na ma ife enwere ofu ya ejeba ngwa kpọteke na nwa ka mụ na ya nọ so amakwa na ụfọdụ ndị na-eme ya mana at least ọ bụ na anyị nwere ike inye aka in those areas chigakwa we need that anyị need ya anyị need so ife na-akọwa na-abụ anyị tibe mkpu si bidokwa kpọba ụmụ bọyị yes aka nwere ndị anya doro ọpụtaziri enwezi ụmụazị si na good family ebe a nọ n'ahụ mana because na-enwezi those system adịghịzi fa emezie gị fa abazie na-emezi ihe ndị dadị Chukwu gọzie ego sa maka na ịma na ife iji wee bụrụ onye ndu bụ na n'ihi na akpa n'isi kọwaruo onye ọfụma without mgbakasị ahụ mana before nji ya takwa na ajụjụ njụrụ gị before kedu ihe eji ama ezigbo ụlọ na biznes ị nọ na lese na m rụchara ụlọ na-akpọ gị si gị bịa goro ụlọ ịbata ebe a kịta kedu ihe ị ga-eji wee mara na ụlọ a kịta na-alụsiri ike na ọ ma-ada and kedu ihe na-ebute anọkata asị na ụlọ kolapsụ ọkwa duplex ịma na ọ bụrụ ọkwa 2 decade normal duplex telex a na-arụ ma semi-detached and all these things kedu ihe na-ebute ụlọ ịgba si nke ụfọdụ ebe ndị etu a gịnị na-aka ọsọbịasa anyway all those things were like mainly mana for example na like as you said ka mmadụ eji mụ ụlọ ka arụ ọfụma na nke abụ ọfụma ọ ndị injinia na-ama those ones because ị nwere ike ofu ihe as na ọ bụrụ ihe etechara so ha bụ ihe dị na moto yes so most times ụfọdụ bad foundation bad structure the way has to be structured management so na cause that kind of thing ụfọdụ our lack of MS soil test because ananina abroad itself dịka otu mụasị wee ghọta because I believe that na I've been there for so many years at least able to give me a little experience ụfọdụ ụlọ kwesịrị a na-arụ ya MS soil test MS soil test mmanụ ụdị foundation ebe a ga-anabata which is very very important. Okay, dadị biko ọnọdụ anyị na-aghọta magburu onwe ya mana abịakwa m n'ajụjụ m ahụ ọzọ dịka ịbụ onye ndu maka na onye ndu ka ịbụ maka ịma na nke bụ eziokwu bụ na nghọta nke m ozi ọma anyị na-agbasa bụ ihe gbasara Igbo in general maka na etu a gịwa bụ eze Ugwumba nọ na as the #1 citizen of F15 kedu advice ị na-enye ndị Igbo etu ozi mkpa ọ dị mmadụ isoro ụmụnne nọrọ na one or two social organization because I could remember no nwere ike onwe onye obodo ya eme onye ka ndị ụzọ ofu village na nwere onye ụmụnna village nwụrụ na Lagos wee batasị na o soro n'ụmụnna na Lagos na o nwere onye ụmụnna Maria ifugo na reason enyere bụ na o soro na
ụmụnne ya nọrọ na mitin ụmụnna na ebe ahụ o jere ọrụ oyibo ịfụkwa na ihe iri mperi nyere onye ahụ na gịnị nwụrụ anwụ maka na ọ nọghọ na ụmụnna n'ọzọ atọ piti ka ndị ụmụnne ya ọgba n'otu maazị ya esi wee megịnị ya sị ngwa ka a tụọ ego megịnị bụ na nwanne ha na ozu nwanne ha ma atọ na mba so ọ bụrụ inu bụrụ okwu ebe ajụjụ mụ na-aga kedu mkpa ọ dị asụ onye ndu ịbụ nwoke maọbụ nwaanyị ịgba mbọ nọrụ na one or two social organization o nwere mkpa ọ dị? Very, very important. Okay. The life, like as you see, it may change often. Yes. Even though we're a social club, and when the people's club, Yes. which is there, More dealing. more the offer. yeah, now the belief, but Messi, when they had about time union. Okay. So during that time, he no invoke time union. Time union. Iji see here them mmadụ socialize in case ọbụrụ sọsọ na No, God forbid. onwe n'ihe na-eme ifuno mmadụ abata and it's socializing just like some people natural ịba like to live a quiet life go their own the way they want to live. But I still believe the onwe dịka mmadụ be a social life because all the important there you meet so many people in terms of business, in terms of a lot of things. So onye si na ọbara uru onye abụ onye asị because the truth bụ that na onwere dịka mmadụ dị na-apụta apụta onwere dịka ị na-epụta afọ ibe gị afọ ya afụkwa gị ọ bụrụ ọsọ maybe na-eme ya mainly no maybe ịkwaba ozu ma ọ n'ime nka no that's not the reason why I go ever the social club. Okay, so the disadvantage and the advantage from your own calculation, just like in the thing the believe yes, okay, yeah. So now there's a name guitar or due to my social media and live and modify no the thing they believe before because so now going in the other way around more advantage 100% carrier disadvantage because there is the advantage more advantage far more advantage because with this club you know opportunity and meet here onye meet bro socialize with only socialize before and even your life will change as well. Okay. Yes, of course, because more in a meet people. Oh, that's why maybe attitude or something, maybe I don't know any attitude there. Of one nana, Toto I say, Nana Kwanukumaya, now you do reduce where it was in Nukumania. You got to go. Here when Atazia can, Nana Fwaka, Gandozo say, so there is many ways more happy and you wouldn't take back and happy and not what I say dress wasn't record. So meeting people is to learn. Okay. You learn more and it does not of age. It's not age is out of it. Even though you are 80, the more you learn, the more younger you look. God bless you, sir. Biko nanchikota na yuku. Ka happens with ya. Dika osi woro kwatakwuru n'ihe niile anyị karịrị n'ụbọchị nke taa and okwu akpụ n'ọnụ na okwu anyị ji n'aka bụ aka aja aja na-eme gịnị na-ebute ọnụ mmanụ mmanụ na nyapụ afa aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ anụnwa kerizi ihe ị ga-eji wee chịkọrọ anyị ya asụ onye ndu? First of all, come kenegoro unu yetago at least with this idea unu do because unchori bring here to the people nearer to the people now so that going na more understand igota n'ụwa na everything will process onye ọna na siri na amụ anya te egusi ebe a na-ada onye akịtị gịnị na-abụ just akọ nwoke ọbụla ga-afụ ife ibi afọ. So mgbe ọbụla a na-agwa gị okwu a ị ga-aghọta just like amụọ nwa taa time mgbe ọ ga-eji ka ije mama ya adịwa already you have to work
Time don't go get parents are worried, you must stop. It's true. Time they look at school. I think on if home or you have to go to school. Everybody know why. Yeah, Igbo life is what I'm trying to tell. And even in the whole world, that is normal. Every time you know why. And I see you. No, go again. I don't know why. So all go to accord na process of life. Process of life ain't need anything fake there. So on the kamba na say na nwa erugi igbo igba nwa kama ya nwa na-egbu igbe naturally sizie ka ije kpọta dibia mee nke a ka imezi ego women of fake na this is something na work onwe naturally. So talk ọ dịkwa na business a na-eme eme. So ihe ọbụla bụ onye bịa onye ọbụla enwe vulcanizers, enwe carpenter, enwe ndị si na ba furniture a na-enezi anya today. When this na vulcanizer na bazie mechanic nwe workshop na na-ejizi kọmputa a diagnose abi. Yes. So ihe niile abụ ihe ndị mmadụ kwesịrị mata. If you na no efu ihe a today, if you zie no ihe a na-acha ọcha na ka o si charuba n'ime asị. Ọ dịrị otu a ihe ọbụla mmadụ kwesịrị onye pụta ọ bụ nọ ọrụ ego ka ị na-arụ safe. Ọ bụ nọ business ka ị na-eme gbawa mbọ. Enezina mmadụ ibe gị anya ma na onye mere nke a na onye mere nke a n'ime bara. A sị na ofu nne na amụma na ofu chi adịghị. That is the only thing. Be satisfied. Nke ọbụla ị nwere be satisfied. Then enwe ihe a na-akpọ competition in life all day, because that competition is why we are here, and all the mainly on more especially people from ndị Igbo. Ndị Igbo compete. That is why they are zuafia onye zụa nne na ọgba mbọ ka enwe ike before be ịgba mbọ, but not really to compete against your fellow human beings. Compete okay na mfukwa na okwu meleze na agbamota o ka njikwa zụa afia m ike ka mma na nesi ọ nesu years and mesi ibe mmegide. Yes. Gba mota not icheweziri okwu meleze aja eche. You got the point now? Yeah. So that is where people are getting it wrong. Or chebeze no okwu meleze ngwara ike ọ bụze na ihe o ji agbamota ya bụ na onwe ihe ebe ọzọ Rachapụzi ọsọ. ọnwụrụkwa. Okay. So no na alụ advice m na-enye nna asị onye ọbụla bụ ndị Igbo are doing very very well. The only thing dị niile na-abụ na anyị akaba arụ sometimes. Ọ bụrụ na sometimes na anyị akabakwa arụ na-akụzikwarụ ndị ọbụ anyị nafa ụmụnne anyị ma all these boys na-akọwatakwa ha ihe dị na ije ụwa na ọ dịrị otu anwa ha si eche with this social media thing. No, ọ bụrụ ya ka ekene dị Chukwu ha ji kpata ego ma ndị ọga anyị gasị n'ọgasị ọ bụrụ ka ha si biko sir, nna anyị ukwu o nwere ihe nna somebody was telling us the other day na ego anyị a na-aga n'elu n'okeshọn nke nsogbu ga before anyị pụta ya ebupụta ego na ego anyị na-aga n'elu n'okeshọn before maka mụ ha resign ga adị m agasị one nji enye gị maka ije maka ọdọganga. So somebody wee na-ekwu na ego a na-aga n'elu so were triggerkwa our youths ijekwa na-agba overspeed, yeah. Kedu ihe ị nwere ikwu gbasara ego a na-efe n'elu? The truth about the whole thing, Imago, he had brought before, it's not part of us. Okay. Though Anna etu ego all before. Anna etu ego, my name on social media now we need the thing in another class. Okay. We put a here they could defe na hepu na like for the features he feels here no one was it means says he pay gap. So government have said nah, not wrong to do that, and I take it that way, that is wrong. So about the only the here because imagine just like I said, unemployment that causes a lot of things. So we are our youth, they think differently.
they think differently, even the way they talk. Just like and ndị mago na ndị Igbo bụ ndị nwere na-agba mbọ competition dịbụ na-arụ ya competition mean a good competition na onye afọ na onye a na-emefe a ka ejikwa gbaa mbọ ka o mee nke. So for them that competition now lead them into another thing, kidnapping, a lot of things. In fact, to the extent that person on social media now, and I forget so many here question Yeah. It's okay. And then advertise so many person I name advertise. So no, I believe that na Igbo mad and I will don't sleep that can be able to create that awareness where the show na addressing here on unemployment to make sure na Igbo the come back, because when I wake now it will bring down a lot of things, because otu I see has be a cause a lot of problems. Development adro nweze be gosi abia nweze nwanyị ahụ ma nwanyị nwere ka ya bụ nata na ọbịa na inye ego nka. He won't even see you again for 1 year, for 2 years. O nwecha ndị anabeghị ụlọ since for over 4 or 5 years now because of this incident. So but governor anyị na-anwa because ihe obido na mmebe nyere aka reduce nata ndị mmadụ bidokwa na nata enweghị ike na-enwekwa ka enwe activities na east, because southeast alone activities a na-enwe ebe from January to December is a lot of money. Ọ ka nke a na-eme na Lagos. Yes. Before. You're right. Wedding na agbamakwụkwọ a ma burial ma ihe niile a na-eme na southeast as a whole, ego people na-enweta na ya ka ihe na-enweta. It's almost close to, sorry to say, it's close to Lagos. After Lagos, I went to southeast. Yeah. Wow. Thank you so much. That's your home one ka Chineke jụrụ egosi gị sir. Ụmụ ise. Nwoke ọ na-enweghị ọnụ? Nwoke ịtọ nwaanyị na. Wow. Igbo afọ ha n'isi? Perfect. Ọsọ onye Igbo afọ. Ngwa kpọrọ anyị. Onwe Igbo afọ. Ngwa afọ nke izi wegide. Emeka Washa. Emeka, nke Igbo. Arinze. Nke ịtọ. Amanda. Nke ịnọ. Kosi. Nke ise. Ivana. Ngwa ka ịkọrọ na ya aka. Okay, anyị abịago na nchịkọta aka aja dị na ebe Ebute Ọnụ Mmanụ. Bite ezotika nnukwu nwa bụ na Ọjoto. Ugwumba ide The chairman chief executive Jedmon Properties. Anyị adịghị awụ ekele. Enwere mgbe ị na-ekwu okwu ikelere anyị, so anyị na-ekelekwu gị. Yes. Maka na eme nwata ga-emere ibe obi eme gịnị? Obi adịghị mma. Nwa niile anyị eme. Tiga ya kana shabot. Yana to go to the upper corner. I won't come to the house. The big game with it. I go on. My dear, my thing also in our bed. My guy that is on an apple every Saturday. And go to social media. Last month on YouTube, on Instagram, and Facebook. Congratulations. Thank you very much. Na nchịkọta agba nke taa with nna anyị ukwu His Excellency High Chief Sir Edwin Jeffrey Agwemi, the President and the founder of Jedmon Properties, the Ugwumba, one of Ọjoto, Ugwumba Mineral South, the incumbent President General F15 Committee of Fresco of Nigeria, upon a forgetting Jedmon. The meaning book Jeffrey Munachi Agwemi. Are you with me? So, and the Iyahuddin Abu Edwin. So, ụmụnne maka ihe nke a anyị achịkọta gị wee kwuo na ịgba mbọ ije nwee ihe ị na-eme gịnị ihe na-arụ maka na ọ site n'ọrụ ị na-arụ ka Chineke ga-esi na-ewere gịnị wee gọzie gị. Aka aja aja. Ebute ọnụ mmanụ mmanụ. Aka aja aja. Ebute ọnụ mmanụ mmanụ. Onye ruo onye wọka shọp. Eze Chineke wee maka na asị na ụtọndụ-bụ-gịnị? bụ-na-ndụ. Ihe niile gbasara Jedmon Properties gịnị? Ụlọ ha na-arụ gịnị? Iweta ego anyị si ụlọ dị gịnị? Jedmon Limited
Onye niile ji nwanyị. Jekun properties. Hip hip hip. Hooray!